ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna na ndị enyi, unu anọọla? Abịakwana m ọzọ n'oge ndị Igbo nke ụbọchị taa. Ọ bụ mbụ Maazị Ositadimma Akụnaobi na n'olu ya ugbu a, ka anyị nọkọ dịka anyị si anọkọkwa n'oge gara aga. Ihe a ga-arụtụ aka n'ụbọchị taa bụ ọtụtụ maọbụ ụfọdụ okwu bekee, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. Anyị ga-amalite site na mkpụrụ okwu bekee a na-akpọ asịn. Ka esi akpọpụta ya n'asụsụ bekee bụ ARSON. Kedu ihe arson pụtara n'Igbo? Asịn pụtara mmadụ ịkpachapụ anya sụnye ihe ọkụ. Mmadụ ịda iwu na ịsụnye ihe ọkụ. Ịsụnye ihe ọkụ, tụnụ mmadụ na-eme ya, dịka ịsụnye ụlọ ọkụ, dịka ịsụnye ụgbọala ọkụ, dịka ịsụnye ebe a kụrụ ihe ubi ọkụ. Ọtụtụ ndị mmadụ, ndị arụrụ ala, ndị mpụ na-eme ihe dị otu ahụ. ARSONRY, ARSONRY, ARSONRY. ARSONRY bụ iwu ọdịda mmadụ dara site n'itinye ụlọ ọkụ maọbụ moto, ụgbọala, maọbụ ịsụ ubi ọkụ. Ọ bụ ya bụ ARSONRY na asụsụ bekee. Nke ọzọ bụ ihe a na-akpọ degree n'okwu bekee. Ihe ọ pụtara n'Igbo bụ gịnị? Nzere. Degree, diploma, NCE bụ ha atọ bụcha nzere nke a na-enye n'ụlọ akwụkwọ dị elu. Ụlọ akwụkwọ dị elu bụ ụlọ akwụkwọ gafere ụlọ akwụkwọ sekọndịrị. Gekwanụ m ntị ọzọ: degree, diploma, NCE. Ya na-akpọ ya n'Igbo bụ nzere. Ọ bụ ihe a na-akpọ ya n'Igbo. Nke ọzọ bụ religion. Abịa n'obodo anyị bụ Naịjirịa, religion abụọ ka a maara. Nke ọzọ bụ religion nke ndị na-ebi isi ala, nke a na-akpọ Muslim n'okwu Arabic. Nke ọzọ bụ nke a na-akpọ ndị Christian n'okwu bekee. Ọ bụ ya bụ ihe ọ pụtara. Ma ị bụ onye okpukpere ụka akwụkwọ nsọ, ma ị bụ onye okpukpere ụka Koran, nna bụ ihe nke gị bụ religion, onye nke ọzọ bụ religion. Ọ bụ ya bụ okpukpere. Nke ọzọ bụ gịnị? Ihe a na-akpọ risk. Gịnị ka ọ pụtara n'Igbo? Risk bụ ọghọm. Ihe mmadụ nwere ike si ka mee ihe a, mgbe ọ na-atụle ime ihe a, eleghị anya ọ kwado onwe ya si na enwere ike ime ihe a, ọgbata uru maọbụ pụta ọghọm. Ọgbata uru kelee Chineke, ọ pụtakwa ọghọm okele Chineke, maka na ọ mara ma ọ pụtara uru ọ pụta ọghọm. Nke ọzọ bụ nke a na-akpọ choice. Kedu ihe bụ choice n'Igbo? Choice bụ okwu bekee. Choice bụ nhọrọ. Ihe ọ pụtara n'Igbo, nhọrọ nke mmadụ kpachapụrụ anya họrọ. Choice, nhọrọ. Nke ọzọ bụ decision. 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 Ihe ọ pụtara n'Igbo bụ mkpebi. Akwụrụ ihe dị iche: decision and choice. Decision na choice bụ mkpụrụ okwu bekee. Ha gara eyiwe onwe ha. Choice bụ nhọrọ, decision bụ mkpebi. Choice bụ nhọrọ, decision bụ mkpebi. Nke ọzọ anyị ga-etinye anya na ya bụ
ka a na-akpọ. Abịa akọwara m ihe a na-akpọ arson maọbụ ARSONRY. Arson ịda iwu site n'itinye ọkụ n'ebe obibi dịka ụlọ maọbụ n'ụgbọala mmadụ maọbụ n'ubi mmadụ. ARSONRY bụ ịkpacha anya ime isunye ụlọ ọkụ maọbụ dịka isunye ụlọ ọkụ. Ka unu ghọta ihe dị iche na arson and ARSONRY. Ụzọ okwu abụọ bụcha bụrụ okwu oyibo. Akọwara m ihe ha pụtara na Igbo. Nke ọzọ anyị ga-ekwu maka ya bụ nke a na-akpọ mercenary. Mercenary ihe ọ pụtara n'Igbo bụ onye ọrụ ngo. Mmadụ nwere ike ịrụ ọrụ, o nwere ike ọ bụrụ onye agha, o jee lụọra ndị obodo ọzọ ọgụ. Dịka otu anyị nwere obodo anyị bụ Naịjirịa, onye agha anyị gaa obodo ọzọ gaa lụọ agha maọbụ lụọ ọgụ, akwụọ ya ụgwọ. Ma ndị ọrụ a na-akpọ ndị na-arụ ọrụ nka dị iche iche, ha na-eji enweta ego, ha niile nọ n'okpuru mercenary. Mercenary, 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 mercenary. Nke ọzọ anyị ga-ekwu maka ya bụ ethics. Kedu ihe bụ ethics? Ethics maọbụ ethics pụtara usoro eji eme ihe. Enwere ike asị gị na nekwe ihe a bụ usoro anyị si ekpere, maọbụ usoro anyị si arụ ọrụ ebe a, maọbụ usoro anyị si eri nri ebe a, maọbụ n'ụlọ anyị. Ọ ya bụ ethics. Ọ bụ ya bụ ethics. Nke ọzọ bụ denomination. Denomination bụ ụlọ ụka n'ọrụ onwe, ụlọ okpukperechi, ndị otu Kraịst n'ọrụ onwe. Ofu n'ime ụlọ ụka ndị okpukpere Kraịst n'ọrụ onwe. Iji maa atụ, ụlọ ụka Roman Catholic so na ụlọ ụka okpukpere Kraịst n'ọrụ onwe, n'agbanyeghị ebe ha nwere ngalaba. Anglican, Presbyterian, Methodist, Pentecostal, ha niile n'otu bụcha ihe bekee na-akpọ denomination. Nke a ji apịachi okwu maọbụ mkparịta ụka nke mgbede a bụ ihe a na-akpọ freedom. Kedu ihe bụ freedom? Freedom bụ nnwere onwe ahụ, na-enweghị ihe ọzọ ga-ejide onye ahụ ịsị ka nkọwa ya ebe ọ ga-edo anya. Mmadụ nwere onwe ya, o nweghị iwu ọzọ ji onye ahụ ịsị na ma enyeghị ikikere inwere onwe gị dịka ndị gọọmenti etiti maọbụ ndị gọọmenti ime obodo, ma enyeghị ikikere ịnọrọ onwe gị, enwebeghị ihe a na-akpọ freedom n'okwu bekee. Freedom pụtara inwere onwe na-enweghị iwu ọzọ jikwa gị mgbe ahụ n'elu ihe onye ahụ mere, maọbụ ịnweta onwe gị n'obodo ịnọ na-enweghị iwu ji gị. Ị nwere ike ime ihe niile ị nwere ike ime. Ọ ya bụ mmadụ nọ nwee nwere onwe zuru oke. Ọ bụ ya ha pụtara na bekee freedom. Ngwanụ ọhịa dịwa ka enwe amara, ụbọchị nta ka achọ na Owere nchi. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, ma dịkwara anyị mma na Nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma na-etinye aka, ka Chineke gọzie ya, dozie ya, ka ọ bara anyị uru. Onye ihe ọma mere, ka anyị soro ya ṅụrịa, kelee Chineke, ka ihe ọma ha ruo anyị aka. Maka na anyị nwee aṅụrị na ihe Chineke mere mmadụ, o mere gị, kelee ya anya nke ọ ga-emere gị karịa ka o mere onye ahụ igosipụta n'obi dị gị ụtọ.
ngwanụ ọ ga-adị na ihe ọbụla bụ ihe ọma anyị na-achọ n'ụwa ọ ga-ezu anyị ahụ ka m gọrọ ofu a ka o rere ise